Ndị be anyị Igbo anyị abịa Igbo anyị abịa ọka mụrụ m ekene m unu anyị abịa ọzọ abịa m ka m kwukwenye ka m si ekwu ọzọ maka na ihe m fụrụ na-agba m anya mmiri ọnọdụ ndị be anyị nọ na-agba m anya mmiri m wee pụtakwa ọzọ maka ihe karịa mpụta ụzọ ọ na-abụ ihe karịa mpụta n'ụzọ ka ọra n'ụlọ ọnụ m unu n'anya anọ m n'ụzọ wee na-ekwu nke a achọrọ m itinye mkpu ihe anụnwa o nwere ka ọ ya adịzi ngolie nyalia na akpa ihe nji na-ekwu ya bụ na ọmụnwa bụ onye mbụ fakpọl wee fụ ya wee mee proper investigation wee fụ na ihe a na-ekwu bụ eziokwu ọnọdụ nwanne anyị nwaanyị bụ Nneọma onye Abia steeti ọ na-agba anya mmiri unu n'anya n'ihe onyonyo nsendi na wọlụ m ọ nọ ebe ahụ na-etiku ndị Igbo be anyị na-achịsị gbatọrọ ya osi enyemaka maka ọ bụ nwaanyị ajadu onye enwe nne enwe nna bụrụ nwaanyị ajadu wee bụkwala young widow chịrị ụmụ ịnọ ụmụ ya niile a nwere nke na-aga akwụkwọ wee dakwazi ya na akwa ọya unu fụzi anya ọ sodozili ọnụ n'ala ịmara ọ sodozili ọnụ n'ala ọ na-azị ebinite anyị na-ayọ ndị be anyị ka fanyeli ya aka o nwegokwe ndị menu mana ọ dịrị enough ya ka anyị ji pụta si na anyị ga-etibe mkpu ana m akpọ ndị niile bụ ndị Igbo bụ motivational speakers ana m akpọ ihe a bụrụ eria m ana m eme ihe abụ m Igbo anyị abịa abụ m Igbo klas abụ m ndị Igbo niile maara asụ Igbo ndị niile bụ ndị Igbo ma ị maara asụ Igbo iso n'Igbo klas mana ọ bụrụ na ị mara asụ Igbo na ịbụ onye Igbo ị mara na ị bụrụ Igbo klas onye eria m ana m akwanyite omenala na asụsụ Igbo onye eria m mbịa mewe charity ma ọ bụ yọba ego ka e wee kwado ndị be anyị abụrụ eria m mana onwe nke m ma afọ ihe agba m anya mmiri nnaba na ama alala ụla nna atịtịrịalị nna-eche nna-asị hei na ndị be anyị atagbuo onwe fa n'afọ na fa ji eze ekpe ekwele anyị na-ebe a anyị na-elikwa ihe mana ị na-eli ihe nwanne gị adaghị eli ịma na ilibekwa ihe maka irara alabalalụ onye ka m ji ayọ ndị be anyị biko na unu na-etenu nwanne anyị nwaanyị nọmbịa akaụntụ nọmbịa dị na vidio onyonyo ahụ nọmba onye na-eneti edikwana ya biko unu nyeli aka oge echi Okeke Njaka ihe a bụ eria gị biko emebugo m vidio tag ya ga-eche m na ị ga-afụ ya ka ị welie na kọntrakt ka iji nja adịzwaga maka a sị na nwanne anyị nwaanyị a na-anwụnyụzi anya ọ na-akazi mma ọnwụzia anyị taịpụba rest in peace ọ na-ga-akazi mma andị nke ka njọ bụ na ajadu nwaanyị ụmụ nwaanyị ndị niile na-eme motivational speaker ndị Igbo unu pụta weli n'ihe a na kọntrakt ka ọ pụọ m n'aka maka nwanne ya nwaanyị nọ m n'olu na-ayọ m biko mụ malịrị ka m ga-eme mee nsị a na m eme kedụkwa n'ihe m eme osi m tibe mkpu ọ mkpu ka m na-etizikwa m nwa bụzikwa oti mkpu ka m na-eti maka na afọ ka eme etibe mkpu ya ka m jisi unu kọmentị bani na vidio anụwa nke ahụ epost onye amara ekwu okpebe ekpele etibe mkpu shekibe onye ọbụla biko oge echi Okeke Njaka kedu ebe ị nọ ma Okwuluọra ma asadi mma nwosu ma agbala nze kedu Febuka ma Blessing CEO pụtanị bulu ihe anụnwanyali ya na akpa ka ka nsele aka n'ihe a maka ihe a bụrụ eria m anyị asị ma abụ dibịa na-agwọ nta agwụ imoloko maka abụ m dibịa Igbo ndị na-agbanye ndị Igbo amara asụ Igbo ọgwụ mgbala ọgwụ nnyefe arụ adị onye a mma maka na onye Igbo amara asụ Igbo na arụ adụrụ ya chaa abịa gbala ọgwụ enyi ya onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị ma ịbụ nwatakịrị eku n'aka ịmara asụ Igbo ịmara na arụ adụrọ gị isoro n'Igbo klas anya na-akọzi gị ọnụ ndị anyị apịaghị ịtarị oge agago mgbe a na-abụ onye suo Igbo apịa anyị ịtarị asị na anya ọ na-asụ vanakula kịta azụ onye Igbo amara asụ Igbo fụ onye Igbo ibie wee sụbali ya oyibo anyị apịa ịtarị ndị anyị nwa bụ ndị Igbo polisi Igbo language polisi ihe ọzọ nsi ka m kwuo bụ na a sị na ndị famili nwaanyị a si na fa akpọgo ndị gọvanọ Abia steeti nwaanyị a bụ onye Abia steeti mụnwa bụ onye Anambra bụrụ m onye Abia steeti na-esechepụ aka fa na-ekodokwe m aka na-adọkali m kekwana ihe m eme isi ka m ghọrọ oti mkpu biko nyere nne nwaanyị aka onwekwana onye yaba adị mma onwere onye yaba adị mma o nwere ike ịdakwasị onye ọbụla unu n'anya anọkwa m n'ụzọ wee na-eti mkpu maka ihe karịa m mpụta n'ụzọ tibie maka onwe mgbe ndị ajọ mmadụ na-agwọ ọgwụ atụrụalị nwanne m nwoke ebe ọ na-alụ ụlọ
mekete one day ihe akarịa m mgbe m pụtara n'ụzọ be anyị n'obodo ezi wee tie mkpu wee gụọ back to sender mbọsị m gụchara ya ka ihe akwụsị so onye ka m ji abụ emekpere ene nke karịa m pụta n'ụzọ tie nyekọra n'ụlọ ọnụ m ọkwụ na-afụgonu na unu enwezi gọọmenti ọ na-abụzi ndị be anyị nọ abroad ụmụ ogbenye bụzi gọọmenti mgbe kịta anyị si ka anyị nyebe ọda ka ihe mebe n'obodo anyị na anyị bụzi gọọmenti asị mba na anyị na-eme gọọmenti overthrow n'ezie anya enwere ọkụ enwere mmiri enwere inshọransị enwere ụzọ ana m agwa ndị gọvanọ niile nwaanyị akpọgoro ọ maka na o nwere afa anyị asị ya kedu onye ọ bụ kedu onye bụ nna ya kedu amakwa na afọ ya mana ọ bụrụ nwa Buhari ma Abacha ma ọ bụ Obasanjo ma ihe ifu na ndị a ga-ejekwa netie maka fa na-achọ ịgbali iru fa na-eme ka fa gbali iru fa n'ezi ụmụ ogbenye na-anwụ delu ala enwere inshọransị n'obodo oyibo ebe anyị nọ iyi arụ osogbu one month n'ụlọ ọgwụ ma otu imechichili ute gị na ka ekwenye nke unu ya asị na unu mere anyị nwa na-achalenjikwa ndị gọvanọ especially gọvanọ Abia steeti Anambra a sị na-ejego tijechelu unu mkpu si unu nwaanyị a ọkwa kọmọn 1.5 ka a na-achọ ihe a o wee tọ n'ụlọ ọgwụ operation major operation ụzọ na-abụ mbe a na-neglect zi ọ na-elu abụ na-abazi ọnya na-elu ule maka ndị dọkịta si na farman treat zie na onwere ego ọ na-eweta amanyezi ọgwụ nwaanyị a na-achọzi inwu wee kpodo ọnụ na wee sodo ọnụ na biko na unu shi akwa ihe nwa unu ma enye ka ọ gaa viral unu bukweli ya n'isi nyali ya na akpa ka a zọpụta nwanne anyị nwaanyị a unu biko unu buru ihe a n'isi nyali ya na akpa ịma na emekeghị onye emeke ọ na-akwa ana fa na-alaiki ka apụta tibe mkpu andị onwe mgbe ọ ya elu mpụta na ụmụafịa mbido tibe mkpu niile a enwere inshọransị enwere ụzọ enwere mmiri unu mmalị na unu bụ ndị ọchịchị na unu nwee gọọmenti na-anabụ Naijiria unu mee obugodi inshọransị maọbụ mee akwụkwọ abụrụ n'efu maọbụ mee ụzọ adị maọbụ mee ọlụ adị mee n'ofu ama na ihe unu ga-eme karị maka na obodo agwụtosichago letosicha onwezi nke dị mma ihe m na-agwa unu bụ unu mee ofu ka a kụọla unu aka ndị onye ọbụla melie ya ka mma eso kụọla ya aka okwu unu ma eme politiks unu mee ofu ka ndị ọchịchị ka ekwe na anyị enwezi gọọmenti ọkwa gwa unu na enwere gọọmenti unu bịakwa ka anyị zọba Biafra maka na azọta ya ihe ọbụla ya adị mma onwere ka maka ọjọ koochu ọ ya amanarịrị ọnọdụ mmadụ na-abụ okwu ọnọdụ okwu ọnwụnwụ ka onye ọbụla na-anwụ ihe na-ewutekeliche m bụ asịkwasị bịa ka azọba ana anyị zọpụta ka onye ọbụla wee du ha piko adị mma biko ihe nna ya unu bụ unu tụnyebele nwanne anyị ego na akaụntụ ya mụnwa amara m ya iru amara m ya azụ ọ bụrụ nwanne m mana ebelivukwe m nọọ nwanne ka anyị niile bụ na n'ime Kraịst maka na Kraịst si na o kwe ka anyị ghọta n'ime Baịbụl na onye ọbụla bụ ofu ma onye sikwa ka abụrụ ofu abụrụ mụnwa na-emekwe nwanne emeghị oke mana nne anya isi na ị chọrọ ka abụrụ nwanne mụnwa ga-agakwa iru maka eburu iru achọ iru nke m agba akwa ọkụ onye ka m na-agwa unu anyị enwezikwa na gọọmenti ọkwa na ndị n'obodo oyibo bụzi gọọmenti of Nigeria ọ na-abụ arụ yabazia mmadụ apụtazia na-enye ụmụ ogbenye nsogbu nke ka m njọ bụ na asị na-ekpesachelu ndị gọvanọ niile ma nke Abia ma nke Imo ma nke Anambra onye na-anya ọgha si ya kedukwe na onwere afa ka o nwere afa ana m etikukwe kedu onye owu Igbo kedu asa dị mma kedu okwuluọra kedu nwa Igbo agbala nze kedu blessing politiku kedu Ogechi Okeke Njaka unu pụtakwana ihe anụnwa mụnwa bụkwa oti mkpu ntichekwa nke a na-eti mazụkwa abịa ti ọzọ ọ nsepụ aka m ọzọ kịta ya etikete mkpu onye tikete bekete akwa onye nwụrụ anwụ ọ dịzịa ka onye gburu onye nwụrụ anwụ ọkụ ya ka m na-asị ifuru anọ m n'ụzọ na-eti ka John the Baptist ana m eti na-aga n'ụzọ andị onwe mgbe ọ ga-eluo mpụtazịa na-akụ ya ka ekwe ebe niile mpụta na ụmụafịa mpụta na square na-eti na-agọzi onye ọbụla maka ihe anụnwa ọ kalie tie nye mkpu ọ na-abụ ihe kalie tie nye mkpu ihe abụọkwa ma eria ndị makwala eria onye maali eria ndị na-ayọkọrọ ụmụ ogbenye ego ndị arụ adịrọ ya jee tụọli ya vidio ya tụọli anya
ọ dị na wọọlụ m, ọ dị na unu jee Igbo anyị abịa ka m gbafegodi main road ka e wee na-akọzikwa unu ya afụ ka moto niile si gaa kwụsịrị m na-egbucheli m kịta maka na ebe a dị organize. Ọ bụrụ nke a na-akọ ọnụ na-akwa iyi moto na-aga abịa ikwu mmadụ ọ dị onye ọbụla ọsịsọ ịpụta moto akwụsịrị gị, ndị niile bụ moto akwụsịrị ndị ji ụkwụ a na-egbucheli fa, a na-egbucheli ndị ji ụkwụ, ada egbuchedili ndị ji moto maka ịchọ moto ị ga-ego. Gọọmenti mere obodo ka ọ dị mma, na-enete ndị citizen fe anya ihe ọbụla iji enye gị ga-ekwenị na gọọmenti of Nigeria ọ pụtara na enwezi gọọmenti dị a eji abụ onye yaba arụ akpọkọba ụmụ ogbenye ndị pụcha obodo oyibo fabia tụkọba ego. Mana ka o si na dị unu ya azọpụta n'onwe unu, nyelinu nwanne anyị nwaanyị aka, unu enene gọọmenti aka. Gọọmenti ama mmụọ nke ọkọta ọkụ ya n'ọnụ, ama mmụọ gọọmenti ọkọta ọkụ ya n'ọnụ, ama mmụọ onye a ga-akpọzifa ndị ada enete ụmụ fe amụrụ anya oke n'ọfịa mgbele n'ụzọ. Ọ bụkwa ịmụ nwa bụ isi, ọkwafa nwa bụ nne na nna para bụ ụmụ fafe etinye isi n'ọfịa oke n'ọfịa mgbele n'ụzọ, oke n'ọfịa mgbele n'ụzọ. Ịmụcha nwa ịzụrụ azụ ọ bara ulu na ịmụ onwe edili gị isi fancha ga-agbasacha ruo nuisance in society na-emegide ndị mmadụ. O megide kete ọtọnụkwa against you maka na oyighị iwepụta afọ ịtụ ebe a na-eyere azụ ụmụaka isepụ aka ma ịmụ na-amụ ọkwa nri fat ndị na-amụ nwa ka nna gọọmenti mana oyi na ọja wee inu ka nna atụ maka ndị famụcha bụ citizen faparapụfa fa etinye isi oke n'ọfịa mgbele n'ụzọ. Ọ bụrụ ka esi amụ nwa, ihe amụ nwa na-abụ izu ọnya zụchapụ ya inyi zụchapụ ya ọcha ọ karịa nwa n'elu ofu nwa karị nwa n'elu. O nwere ofu nwa iyi azụchi zụchapụ ya ọcha zụchapụ ya inyi. Apụtago m nkịta n'obodo ezi ebe ka m na-anọ emewo woman rayon sport m ihe a ka m mechinetegodi ọnụ ka m kwachinete a si anọkata si kwachinete mmadụ mana ọ dị m ka mma abịa ebe echi nkụzi anya n'ọnụ oyibo ejikwa m Igbo ekwu ka ndị ọzọ ghara ịnụ maka mgbe eme kịta si na a na-akpali mmadụ ndị a na-akpali mmadụ na aka ekwugodi n'ọnụ be anyị ka anyị wee gee ntị. Ana m achalenjikwa ndị ọchịchị niile ndị mma eme politiks unu pụta bụrụ nwaanyị a n'isi nyali a na-akpa maka na ọ bụrụ na unu abịakwara mee ihe anyị ga-apụtakwa ndị niile maala ekwu okwu ga-apụta gatiwe mkpu ma ndị o metụtara n'obi nwere ego biko na a na-ayọ unu bịa ọ bụgodị nwa ya na-abọmịtọ ọ mụrụ ụmụ ịnọ unu wele ofu zụọlịa unu wele ibu zụọlịa maka di ya anwụgo anwụ. Nwaanyị a bụ nwaanyị isi mkpe ka a na-ekwu ya. O nwere onye ya ba dị mma, o nwere onye nwere onye ma onye ọ ya abụ echi o nwere ike o nwere onye ana m ekwu okwu gọọmenti echeta m ihe ifuru ya ka nzukọ n'ofu ihe kịta ihe a bụ ego ọkwa ego gọọmenti nye maka pandemik a ifuru ihe a 45 pound na-enye asị maka pandemik a nọ n'ụlọ anara eje ọrụ so gọọmenti na-eke ihe iweli eje shọpụ igo ihe ifuru ka gọọmenti si eme. Nke anyị bụ ụmụ ogbenye bụzi gọọmenti bụzi ụmụ ogbenye mgbe ndị nọzi abroad bụzi gọọmenti anya yaba arụ ebute n'ekwu ihe a jụrụ eju. Nke a bụkwa 45 pounds kwa ọkwa gọọmenti weta ya na-enye nke bụ 10 pound ọkwa gọọmenti wetalie ka ekwe na unu nwezikwa gọọmenti ka unu enweta ifuru ya kịta ịgụbụ ya ọnụ kịta ihe abụ ego ịtụfu onye mmadụ tụta o weli ejegoli ihe gọọmenti ijeghe ọlụ na ịnọ na pandemik na-enye a na-akwa anụ ọgụ anaghị eje akụwa palliative house mba anaghị eje akụwa palliative house chacha
anyị enye gị ihe na-arụ nwayọ o juru eju n'ụlọ m akwụkwọ eweli enye gị ije afịa igo ihe abụ ego na nwaanyị ahụ cheeni ka unu nne nwaanyị arụ adịrọ m na-etili mkpu kịta 2 3 4 5 9 chelini ka unu fụ biko na unu agakwa n'iru shia na ihe a biko unu aga n'iru akwa nwanne unu metụta unu n'obi akwa nwanne unu metụta unu n'obi na-enyi akwa nwanne unu metụta unu n'obi akwa nwaanyị a metụta unu n'obi ọnụrụ ube nwanne agba n'ọsọ na-enu nwaanyị unu fụ ka o si wee kechichi imi kechie anya ọsọdogo ọnụ n'ala na-achọzi nwa mgbe ọ nwụrụ anyị taịpụba rest in peace mana kịta 1 naira 2 naira 500 naira 1000 inwe huju ime huju inwe small ime small atụkọba ya 500 nwaanyị a ya adị mma ọ ya adịrị wekwere ụkwụ ya zọba n'ala neta ụmụ ya anya ụmụ ya maka nwaanyị a nwụrụ ụmụ ya abụrụ enwe nne enwe nna ọ bụziala ogbenye isi na-abụ andị ụmụazị atonyite nwere onye zụkwazi ife ọzọ fa ịmara ihe ya ga-aghọ fa ghọọ nuisance to the society o metụta imi metụta anya o metụta gị o metụta nwanne gị onye ko egbe kwuchi express ọ makwa na onye na-aga n'ụzọ ọ mara onye na-aga n'ụzọ ụzụ akwụ ya na-afịa ihe ọma bụ na ọ nọ na survivor ihe ọma bụ na ọ nọ na survivor maka ọ bụrụ ya mere onwe ọ gọọmenti of ọkọtọk ya n'ọnụ gọọmenti of no settlement ọnya na-enyi nwaanyị be anyị na-enyi unu nyeli aka onye ma ndị ihe abụ eri afa fajebe faji eshi abalị ya nwaanyị gọọmenti of ọkọtọkụ ya n'ọnụ I challenge you government of Nigeria I challenge you come and take this woman to hospital because if you don't do your responsibility then your citizens abroad will turn to your government because you have failed to your responsibility. Anybody that failed to his or her own responsibility is worse than infidel. You are worse than infidel. Ihe niile to ụmụ governors sifa bịa bulu nwaanyị a nekwe nwanne unu nwaanyị di enwụrụ anwụ na moto accident unu bịa nyeli aka asị onye na-anya ọghalị fa na-achọ nke a ga-eme ka witness eva nenie igbo anyị abịa igbo klas ịma na iso n'igbo klas shia ya ịma na ịma asụ igbo ịbụ onye igbo ma asụ igbo shia anya mana ọ bụrụ na ịgba na ịbụ onye igbo amara asụ igbo ịma na anyị ya anwụchite okpukpechikọ ma ndị arụ adịrọ gị chacha ọ bụrụ na isi na ịbụ onye igbo ma ị mara asụ igbo arụ adịrọ gị chacha anyị nwebụ dibịa igbo ga-agbala ọgwụ komkom mixture odogonyaru anyị weta odogonyaru tie gị n'ọnụ baga n'ọnụ ịmara ihe na-eme gị bụ convulsion agbagala na-eme gị unu fụ onye igbo amara asụ igbo mụba na onye ahụ amụ maka na ọ na-eme aka ekpe ọ na-eme aka nri aka ya gbagọrọ agbagọ o nwere ihe ọ pasta unu mfụrụ anụ onye igbo amara asụ igbo mụba na onye ahụ amụ mụba na ya amụ ma nwoke ma nwaanyị ọkwa ihe unu chọ anyị atọnzi against you guys because unu na-amụ onye amara asụ oyibo amụ ihe a ga-emezi kịta mụnwa bụ igbo polisi igbo klas igbo anyị abịa anyị ya atọnzi atụ unu ndị ahụ na-amụ mmadụ amụ ndị na-abụ onye nwanne gị na-asụrụ gị igbo ị na-asụ oyibo isi na nwanne gị yi azụ akwa na oyi azụ akwa na ọmara WhatsApp na ọmara nke na-aga maka na ọmara asụ oyibo unu na-amụ ya amụ unu bụ ndị nzuzu onye ọbụla bụ onye igbo amara asụ igbo ma nwanne ma ọnwụ ya onye ahụ bụ onye nzuzu mana ihe unu ga-emekwe kịta ka ọ dị mma bụ unu bido gbanwee nye onye ọbụla bụ onye igbo amara asụ igbo bụ ewu ịmara ewu kedu isi na ụwa ọpụta o nwere isi ọ na-adị n'anyị ma mụ ya papa ya ọ dị mma idupụta kwuo onye German dozen ọ dị mma idupụta kwuo onye gịnị German dozen mabụ ihe a na-akpọ
German machine. Unu na-ebi fake and pretense life. Onye Igbo mụtịcha nwa wee bụrụ afọ oyibo bụ ọnwụ ya. Ọ bụrụ ya afọ Igbo. Onye ahụ o nwee ihe ọ na-abịachi. Ogezikwa oge Chimee. Ọ dụkwa ka agbasago ka ihe na-emezi ebe a. O mechi ka ihe na-akụzi. Ekwe na ụlọ akụ. Abịa m n'ụlọ akụ, amasịkwa m nke a na-aka opening taa bụ Tuesday. Monday. A na-emechi by 2. Amadị m chacha. Unu afụgo ka nnaghachibekwa azụ. Amara m abịakwa m ka m pile ego. Ihe na-emezi. Amazịkwa m nke a na-akali, amazịkwa na m WhatsApp biko. A na-emechi ọsọ amara m. Ejekwenu m late n'ụlọ ụka. Ihe m eme ka m wezieli n'ego akwụkwọ ndị gọọmenti a. Onwe ego akwụkwọ ndị gọọmenti na-eke ndị citizen niile. Eke enye ije welikoli ihe abụ ego. Unu na-awụ ọchị m kịta ka nje goo ihe chata ihe wele ihe a kwụọ ụgwọ na ọ bụrụ mụnwa kpatala ego a. Gọọmenti na-eme ya ka eji egbuchelifa na-ekenefa. Ya bụ kedu ofe ihe as Nigeria, citizen of Nigeria, si lụkwuo n'ụzọ a na-akụ aka, si gbapuo mmiri a na-akụ aka, arụ n'ahịa mmadụ enwere insurance. Ihe a kaligo, ọ na-abụ ọkalịa mbịa n'ụmụ afịa wee kwuo onye ya ka eji asịsị bịakwa ka azọba. Ndị emechie ndị ụmụ ogbenye onwe ndị ọnụ ntụ fe nwere ego fe nwere nke panwe fe solu na-akọtọ Biafra si ebutekwe n'agha. A na-ebute agha ma agha ọkwa agha n'obego oredi. Ị na-ebu ọnụ arụ yaba gị ifuru ego. Kedu onwere agha karịrị nke ahụ? Ịmara na crisis, ịmara na enweghị ego bụ crisis. Ọ bụ nnukwute crisis. O rie ebe niile ịnaba abịa gwapuo gị afọ. Ndị enwere cha abịa gwapuo gị afọ. Ịmara na crisis na-eketa ọkwa m anọ na pandemic kịta. Gọọmenti na-eme ndị citizen ihe. Ewele ego akwụkwọ nye gị, ewele nri nye gị. Ụmụ akwụkwọ niile laptọp na befa. Unu wele emebe online. Laptop dobe m kịta 6 ka ọ dị mana 4 si na gọọmenti. Ịnọ si na gọọmenti wee bịa be m. Laptop 6 ka ọ dị kịta. One si na gọọmenti egori ego. Kedụkwa n'ihe gọọmenti gị na-emeli gị bịa okezi ikpeazụ. Ọkwa gị ka m na-ebutela okwu anụnwa. Mma akpọkwa gị afa kpọsie gị ike maka na ọ na steeti gị bụ nwaanyị. Ọ bụrụ steeti m. Jee bulu nwaanyị abụju unu ọgwụ duru ụmụ ya zụọlị ya maka unu ji ego mmadụ. Is in the bag. Ana m eje na supermarket ka m goo ihe. Echetezi m tie face mask. Ajụgo m ihe kịta. Ejikwa m ihe n'akpa. Eji m ihe n'akpa. Ka m bịa wepụta ihe. Olugo na omume. Ịdakwa iwu anwụchikọ ogu kpịchịkọm. Kedu face mask mụnwa? Kedu ka m wele ego akwụkwọ goo ihe kịta. Akwụkwọ nkịtị. Kedu face mask ma ejizikwa mie? Ọ dịkwa egwu. Mana m akwadoro m. Ego. M weli ekwuchi ọnụ m ka m wee gaba. Tụsa anya ndị Igbo klas be anyị. Gbasaa na ozi ndị Igbo klas. Ndị Igbo klasikal.
ịmara na ịbụ onye Igbo ma asụ Igbo, iso na klaasị, ịmara asụ Igbo, ịbụ Mgbeke, ịbụ nwa Mgbogoye. Unu fụ onye Igbo amara asụ Igbo, mụba na ya amụ. Nekwe na anya ọzọ, ego akwụkwọ, ego si n'ebe gọọmenti, ọ bụrụ m kpatara ego anyị si esi bịa na ihe ndị gọọmenti ndị obodo na-enye unu filia 10 pound, ịgbakọ 10 pound kịta na naira ọrụ 630, 1 pound 630 tansizi anya by 10, ọ bụrụ gịnị? Were aka gị onwe gị nye 30. Ego si na gọọmenti. Onye ka m ji ekwu, kọmọn, o nwere ihe gọọmenti na-emelu unu enwere gọọmenti chacha. Unu bịa unu si na my country, biko bugheni ihe dị njọ. Udenesi gịnị si bughelie ihe dị njọ ebe nwunye na ụmụ ya na-akpali nsị. Ka ihe dị njọ karịrị nsị? O nwere ihe dị njọ karịrị nsị. Udene wee neche anya wee si bughelie ihe dị njọ ebe ya na ụmụ ya na nwunye na-akpali nsị. Wee mụba amụ wee si ka ihe dị njọ karịrị nsị a. Amara m unu bụ ndị Igbo klaasị, unu bụba ụmụ unu afọ Igbo, sụbala ụmụ unu afọ Igbo. Unu afashọkwana ya, unu afashọn afọ ahụ fashọn ọnya. Abịa ide Chidi asị na ọtị Chidi, etinye nye ti si ike si nke. Amara m isi, amara m ọdụdụ ya. Onye Igbo amara asụ Igbo, mụba na ya amụ. Mmekọta nweta onye ahụ kpechikọm ka m eme Igbo. Anyị na-abịakwa ka anyị kụzielu ụmụ anyị Igbo. Ọ dị ka ọ ya adị leta ka m wee nwee ike nche ofu ihe gogodili naba were ego gọọmenti nyegodi. Ma ịbụ onye befa ma ịbụrụ onye befa, as long as na ịbụ citizen ma ọ bụ nwee resident permit, ihe emeli ndị bụ unu ndị befa ka a ga-eme gị. Inwere ọrụ na ịnọ n'ụlọ fe na-enete gị. Ngwanụ ndị Igbo be anyị ka emesịa tụsaa na ihe a welu na eji echọba ndị motivational speaker, maka ọ dịzi ka na-eme nkrochi n'ọrụ mmadụ. Sọsọ ihe mmakwa emebe Igbo, nwekwa ihe ọzọ. Onye amara asụ Igbo amụ ka mma amụ ya, maka na gịnị? Ọ bụrụ ezigbo onye Igbo. Ka emesịa na ụmụ nwanne, mgbe ọzọ anyị ga-ekwu. Bye.